ụmụ bịara daa ụgani wee dị nke kpatara na agụụ nọ na-agụ ụmụ anụmanụ. Ọnwụ wee karịa. Ọtụtụ ụmụ anụmanụ enweghị ihe ha ga-eri, mana Maazị Mbe chọpụtara na ụmụ nnụnụ afọ na-eju ha oge niile. Ha na-agụsa egwu na-enweso ọṅụ. O wee na-agbagwoju ya anya ka ezi ka ihe dị ụta si wee na-eme. Ọ tụpụta atụmatụ n'obi ya ihe ọ ga-eme. Ọ bụrụ nnọọ ife n'elu ga-egburu ya mmadụ, egwu na-atụ afọ okporo ụzọ. Nke a mere na o soro ugolọma wee na-aga ka ọ mata ebe enyi ya ugolọma si enweta nri. Ndị be anyị na ndị enyi m ọ ya amasịkwana m eruwe n'ebe Chukwu a na-eje. Na-ewere aha ndị enyi m ji nwa mara m wee a na-akpọ m aha. Ọ na-atọ m nnukwu ụtọ. Kedu aha otutu ọ bụ? Unu Dum.